The worst thing ị ga-eme na ndụ bụ idu ndị ụka je tikpọ iwe dị be nna gị. Ọ bụrụ na i believe on it, hapụ ya delele onwe ya. Mbọsị ọ dịkwa ike ọ na-enye gị nsogbu n'ihi ichukwu anya, ma the worst thing ị ga-eme in life bụ ije gbu ya ọkụ, ije kpolu ndị ụka gasacha anya nyebe mmadụ imego onwe gị nyanwụ, imego onwe gị 19. Ịma na ọtụtụ n'ime anyị emego ya wụ mistake. Ya ka njisi gị na ndị meli emebi ihe na-akpụgharị ya na-edozicha ebe ha mebicha. Ihe ọzọ bụkwa alụ dịka nsi wee kwu bụ ndị mebili ihe ndị nna badobe dịka ndị ichie. Ndị ichie abụrụ ajọ mmụọ, ọ bụrụ ajọ ife. Ọ ya ha nwa bụ your ancestors. Okay. Dịka enwelu St. Michael, St. nkenwa St. Thomas, St. Philip, St. Andrew, St. Michael, n'ụzọ ndị ụka. Una ka esi wee nwe anyị nwa our ancestors si wee bụrụkwa saint. Ị na-anya na mba ndị ọcha kịta na nwere black man bụ saint. You as a black man can never be a saint. Gbakọ ihe ngwa tata. A black man can never be a saint. Man, a white man is always a saint. Black man can never be a saint. Because anyị wụ blacks afọtala anyị as anyị nwa ka eji a signify Satan. Onye gwa gị na ekwensu dị oji. Start with. Mba onye ka nna ihe a bụ ihe eji wee qualify ya we blacks. Anyị nwa bụ ndị isi ojii. Eji wee qualify ya anyị wụ ndị isi ojii. As ekwensu, as ihe dị ojii, ihe lụrụ alụ. Ihe bụ ajọ ife ọbụla ji lụọ dị ojii bụ ihe bụ ajọ ife. Ọ ife eji wee ekwuru n'ụlọ anyị. Mana ife ọbụla dị ọcha bụ saint. So ndị ọcha, their ancestors bụ saints. But our own ancestors bụ ajọ ife bụ devil, bụ ekwensu. Kpata eji ekwensu ji wee eji black signify ya ekwensu. Welu white man signify ya saint na ndị otu ya. Are you getting my explanation now? Yeah. Beautiful. Now, abịa ndị ichie be nna anyị bụ our ancestors are the saints, our own saints. Okay. Bụ na ichi nwere ihe ya achị ịghọta Chukwu okike abịa ma we are all serving one God. Nwere ihe achị ịghọta Chukwu okike abịa ma ọ bụrụ tụrụ ndị ichie be nna gị bụ your ancestors, ndị mechegolo ụwa na mmụọ. Nwere efu Chukwu anya, nwere ịma Chukwu. Asị gịnị bụ Chukwu? Asị na Chukwu bụ mmụọ. Ị na-apụghị Bible sị gị gịnị bụ Chukwu? Asị Chukwu bụ ihe bụ mmụọ, ihe na-apụrụ ịfụ anya ma ọ metụ ya aka. And you cannot communicate to God direct, to Chukwu okike direct. Na-abụrụ through your ancestors anwa. Ka ọ ya bụ iziri ozi wezuru olu gị Chukwu okike abịa ma gbọ. Okay. Now, those your ancestors. Now, ndocha meka ịmata na that our ancestors abụ ajife. But not. If we are being civilized back then, I got on that comparative book. Oh, Bible is a comparison of story. I got in here. But for the fact now, I had not civilized then. I am on the picture of the story. Nobody knows us. Now they brought that Christianity. Let me not go far on that aspect. Fine, because Bible on that aspect we teach it. Now, Abia, it may be that your ancestors are bundichi ebenage, but your own saint, your black saint. As long as know it to you that you destroyed your father. And that
devils, your ancestors bụ ajọ mmụọ azọtara na ebe ahụ ibi. Kedu ebe ike anọ? Ebe ike ebi, kedu ebe ike anọ? It's a question. Ọ bụrụ na ha nwa azọtara those lands, asị na tradition bụ ajive ka ọ bụ. Ọ bụrụ na ha zọtara na ebe ahụ ibi, kedu ebe ike anọ? And those people zọtalụ gị na anwa, zọtalụ gị all those things ichi wee bili as a human. Ka a na-agwasị gị nọ ajọ mmadụ ka ha bụ, na ajive ka bụ ajọ mmụọ ka ha bụ. That you a kind of recognizing them, or a kind of talking to them, communicating through them to God, but you can communicate to another white man's God, to Chukwu Okike Abiama. But see, the God of Abraham, the God of Abraham is another man's ancestor, right? He's a human being, right? Like you and I, right? Yeah. Yeah. You call upon him, God of Abraham, God of Isaac and Jacob, God of Moses, God of this one. But the God of your forefathers is evil. What a local and timid mentality. Ọbụla alụ. Imekwa alụ ime olu ndị ichie, ọra mmụọ n'obe nna gị. Akwali ọmụmụ, and so on and so forth. Alụ ka ọ bụ. Ị ga-akpọ ya. Ụfọdụ na-edu ndị ụka bịa jide ndị ichie ebe na kurikpọ ya kuricha everything. Ị ga-akpọ da alụ nnekwa alụ ka ime. Ya bụ nkọwa gị na kịta na anyị gbasatara arụ ya wụ ihe anyị ga-awụ eme si na emetara arụ ndị ichie. Like ndị ahụ na-awụ na-abịa na chọọchị akpọ pastọ, akpọ reverend fada, ọdịka ihe a abịa mee family liberation. Ebukọtacha ụlọ ndị na-emecha omenala, abịakọtacha ihe niile gbaa ya ọkụ, asị na-agbago arụsị dị na obi ahụ ọkụ. Ya bụ na ihe nkọwa gị n'ụbọchị nke taata bụ na ihe those agbachara ọkụ arụ ka ndị ahụ na-emetụrụ onwe ha, maka na ndị ichie ndị ichie nọ n'obi ahụ ka a na-agbagasị ọkụ. Akwa ya nkọwa gị. Daalụ nne madam. Ndị nke agbara ọkụ agbakịta ka bie na-enye nsogbu na-edozisi ya. Obi ụtọ m bụ na ụmụ Igbo kịta na-aganatazi azụ n'ọdịnala. Ọ tọrọ m ezigbo ụtọ nke ukwuu. Onye ọbụla gbara ive ọbụla dịbe nna ya ọkụ buru eburu n'obi na mgbe o senitelu. Ọ bụrụ mbọsị egburu mma ka ọ na-elu abụ. Ọ bụrụ mbọsị igburu ọgwụ n'ọgba ka ọ ya elu ga-abụ. So ọ bụrụ mbọsị ịgbara ive ọkụ ka ọ na-esenite. Mgbe ọ ya esenite, ị na-achọ ive na-eme gị. The worst thing ị ga-eme na ndụ bụ idu ndị ụka je tikpọ iwe dịbe nna gị. Ọ bụrụ na ị believe on it, hapụ ya, ya delile onwe ya. Mbọsị ọ dịkwa ike ọ na-enye gị nsogbu n'ihi ichukwu anya, ma the worst thing ị ga-eme in life bụ ije gbuo ya ọkụ, ije kpolu ndị ụka ghasacha anya nyebe mmadụ imego onwe gị nyanwụ, imego onwe gị 19. Ịma na ọtụtụ n'ime anyị emego ya wụ mistake. Ya ka njisi gị na ndị meli emebi ihe na-akpụgharị ya na-edozicha ebe ha mebichara emebi. Okay, daalụ nne nna anyị Obi Ukwu na Nri. Ya bụ ịgụsị ya na ihe mmadụ ga-emegasị ọ bụrụ arụ. Ọ dịkwa ọtụtụ, ọ ka nwekwara ọtụtụ.